I know no about never the other camera, but when I was. Lemu chobu mana chidi wona ineze malaba waya Biba is everyone gomu doland demu awana lemu jowa demu olive kawre no wa kan
Ibesiri n'ọla wagi. Ọ bụ ọrụ bebe ka anaghị ya. Ọ dị ọzọ ọrụ bebe ka Ọgọst na nwunye ka chi nwa nọ egwu. Ọ na-ebe ebisi ya ọrụ bebe ji. Elije dị n'ụlọ. Nwunye m bọọdụ ile maka mama ga-ebe wa mara Ọgọst. Ọ nọba kedu ọrụ m ọgụ. Asoma Wari kacha. What did I want? What did I want? Not
Go
Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.